Onye anụnwa unu na-afụ ebe a ka a na-akpọ iThunder. Onye nwa bụ onye je kpuru Emenike n'Enugwu Ukwu wee gbuo nwa mmadụ na-emeghị nta na-emeghị imo. Unu mana m wetara unu update wee na-agwa unu na igwe ndị Enugwu Ukwu họpụtara mmadụ one na one fa wee jee n'Ọka na Anambra Steeti na nke ndị isi ọrụ security wee kpesalụfa ife melụ, ewee nyezie fa date na fa bịa tata ndebe Emenike bịa na ya akpụpụta iThunder. Unu mana iThunder nọ na custody ndị ọrụ nchekwaba na-eji ya eji ebe ahụ. Ikpe ahụ ka a bịazi tata. Bịanụ ka unu gere ife iThunder kọrọ kpatara o ji wee kpuru Emenike wee gbuo nwa mmadụ na-emeghị nta na-emeghị imo. Unu ya egekwa ndị eyewitness nọkwa mbọsị iThunder kpuje Emenike ka unu nụ ka fa si wee kọ iThunder si wee bịa wee kpuru Emenike. Ife anụnwa na-egosikwa na o nwekwa nwanne gị abịa kpụrụ ichekwana ka chifo ma ka akpọghị na phone. Ọ bụrụ na Chidu mbọsị ahụ gbalụkwa ka ijebe nke ndị isi ndị ọrụ security na-afụ maka ndị Anambra Steeti ka ị gwakwafa, maka ọ bụrụ na ndị be Emenike jelu n'oge mbọsị ife a mere na fa jere echie odokwo nke Emenike ya anwụ, mana fa nọ na-eche ka iThunder kpọọ fa na phone oru ka o gbuoru nwanne fa kpọbazie fa na phone na fa bịa. Ọkwọ ka unu wee na-afụ na ndị gọọmenti bile egbe na mma ka fa wee na-echekwaba ndị mmadụ, na-echekwaba akụ na ụba ndị mmadụ, na ụfọdụ n'ime fa ji iwe na ọnụma maọbụ ife asịrị fa maọbụ ife fa na ụmụ na mmadụ gwara fa ma na fa na onye a nwere okwu, fa eje kpụrụ onye ahụ gbufuo, dee ife ọzọ n'isi onye ahụ, gwa gọọmenti na ife onye ahụ mee, buru mmiri na aja bụ onye ahụ. Bịakwanụ ka unu na-anụrụ. Ọ bụrụ na ndị Enugwu Ukwu emebeghọ ngagharị iwe na fa chọrọ justice ka esi wee kpụrụ Emenike wee gbuo ya, ọdụ unu ka ife niile akịta ya apụtasị. Thank God ka ife a si wee mee ka ndị ọrụ nchekwaba, ndị isi ndị ọrụ security na Anambra Steeti na-afụ na ndị fa biri egbe na mma ka fa na-echekwaba ndị mmadụ, na fa na-ebo ndị ahụ ji na aja gbufuo fa na-enweghị ife fa mere. Ọkwa ya ka m sị ka m wetara unu nọ update ka unu gekwa n'ife Emenike kọ. Papa m bụ Kamaka Okeke of Omoyo Nawfia. On the 7th of June, being Saturday, mụnwa na my uncle nọ n'elu shop. My uncle nọ ebe a na-ere aka, o nwere petrol shop n'ihu be nne ya, ebe ọ na-ere afọ. Can I your uncle? Emenike Ndebe. On that day, anyị nche niile nọ, ọ just dịzie elu, around, ihe na-akụ then was after 8. After 8, is it? Nke abalị. Okay, good. Ọnụkọta one private motor kwụsị n'iru be anyị, along bus with ndị keke na ha thunder wee pụta na the private motor, ndị ọzọ bụ aka moto, sọsọ onye ahụ bụ egbe wee kọ ọkụ egbe wee na-asị ka ebe Emenike nọ. Ozugbo nwanne m nwoke fụrụ ya, ozugbo ndị ọzọ fụrụ ya, onye ọbụla gba ọsọ, mana due nwanne m nwoke nwere problem n'ọkpa, he could not run. Otu a nke ọ nọ wee na-asị, "High Thunder, kedu ihe mme?" O wee were ụla wee nwa nwanne m nwoke twice, wee dọọ ya, wee dọọ ya n'ime moto. The process ha na-agbada along the express side ka moto mebi. Otu a ka esi wee gbata the moto gbaba na nke a na-akpọ Nnamdi Babita. A na-aja ka eme na nwoke emekwu nwanne m nwoke Paul. That day was on Saturday. On Sunday, nwanne m nwoke ahụ kpọrọ m sị m na ọ nọ Ọka na White House ka Lion House, na ọ nọ ebe ahụ. Ọ sị ahụ bịa, sị m mba, not yet, na ọ ya akpọ m. That was the last time m know my brother. So I'm on the show that Sunday, I did not hear from him. On Monday ka one my brother bịa si na iThunder sị ndị be Emenike bịa, bịa n'ọfịs, bịa bụ niile wee kwado wee jee ọfịs on Monday. Your brother there. Onye bịa bịa sị na iThunder kpọ sị ndị be Emenike bịa bụ ya on Monday. Eruru m ebe ahụ along with together with my sister. Anyị ruo ebe ahụ jụọ esi ya, asị na ọ jere na ọ nwere duty ọ jere. Anyị nọgide ebe a nchenye anyị afọ ya. That Monday anyị bịa wee bịakwa bịa zuo ozi wee sị anyị na anyị nwa na-achọ na-achọ iThunder. Anyị sị ya yes. Ọ sị na na ọ gasị anyị naba Wednesday, we should come back. Anyị anaba. Anyị wee bịazie Wednesday ka a si wee kwu ma nri anyị zuru anyị bụ nwanne anyị nwoke. Anyị afụrọ iThunder mgbe ahụ. Anyị nọgide cherekwa ahụ. Luckily enough, o wee bata. We met him in person. I met him in person. O wee na-akpa alụ na-echi warning that your mara onye wee Emenike, that nobody should call him, we should stop calling him, that he doesn't want to lose his job in the process. Wee sị, biko, ka na nne m bụ ka m fụrụ nwanne m nwoke. Ọ sị na should go and meet the oga. That is how it ended. I carried both the food, nne m bụ ka m fute nwanne m nwoke, and they did not grant me access to see him. I took the food back to the house. That is the end. Mba, Sky, ọ nke na-arụ na local government. Eh, na Sky bụ Sky. You don't know Na difference. m wetara 2000 naira. Definitely, ọ nwanne m nwoke m na-achọ. Were gwa gị ma Sky si ọtụtụ ibu. My cousin sister. So ọ na-asị m ka onye nọmba gị sita. Nsị ya mba, na Sky ma na m na-enwe ike nwanne na o nwere ike ma ya like n'ime ikwu ihe ọchịkwu ma ịgwa anyị na ebe m nke na ịghọtago. So m nwere onwe m si ya gị na na-abụ na ihe gafa ya onye m Fidelity account edere his name. One transfer, send the receipt. My cousin gwa m, ọsọ m nwoke dị ala. Onye na-ere ya on Thursday na ọ ga-enye emepe phone ka anyị na-akwụ. My sister sị ka m na-akwụ, my cousin sị na ka m na-akwụ. Nsị a mba, ndị na-akwụ nna arụ eme ike. Ọ bụrụ na ọ sị na arụ dị ya, jụọ ya, ọbụ na ha nere enye ego bịa ka enye ego ka ego dị anyị ha wee ezi na ndị ọkpọ. My sister early morning Thursday si ya na ọ jikọwago na ọ ya atụ. My sister kpọọ ya olu ọkpọrọ my cousin, my cousin kpọọ ya, kpọọ my cousin, my cousin kpọọ ya. Ọsị a chọrọ kpọọ ya security get too much. Ọnọgidezi mgbede ọkara mgbede ahụ ọsọ ọkpọzi my sister, my sister mgbe ha ruru Friday bụ public holidays. Anyị nwawo my sister bịazi afịa Ọgọchukwu ọ bịazie kasị mbasị Ọgọchukwu sị na mmemme nsa ma ahụ na chọrọ ka ya eme ka ha malụ na na so site ọbụla gị nwa ka enye contact anyị na ya na-abụ na jefu eme ndị ebido Friday ụtụtụ kpọgide ooo kịta a na-akpọzi ọ na-aza akọ so bịa n'ọfịs bịa complain n'ụlọ ọga na onye nga ego kpọọ si ka ihe dịka ka ihe bifo amara na onwe ebe a na-complain ọ ka m na-agwazi people mma a wee sị na ụmụ ọfịs ha n'ime ebe a na ndị a na-eme onye na-eji ọbata eme. Okay. All right. Thank you. Nwere question? Nwere ezigbo innocent. Okay, go ahead. You can direct the question to me. Okay. Don't direct to him or to her. Onye m chọrọ education. No, draw your question. Draw your question. Hapụzi onye chọrọ ịjụ. Onye ga-aza ya na. Obi ka m na-ajụ ajụjụ sị na m kpọrọ ya na sendịrị m card. Obi sendịrị m card after ka eririzi nwa na. It's not question. Kedụzi ọzọ akpụrụ emere ike ka esi na nsị sendịrị ọsị sendịrị card sị na sendịrị card sị na ọsị akpụrụ emere ike. Send me the card. Ọ sendịrị card. So read the question. Ịza gị ebe ajọ. Ịza gị ajụjụ ajọ. Please, please, hello? How are you to moderate it? Whether I look at it, I like opportunity. But I will give you opportunity to do so. Now, you want a question also. Oh, you want a question. You can continue and I allow all you go. No question. More question. Okay, go ahead. So what happened? Nga ọrụ m bụ ime ndị anti-tout escort and they are going to ime arrest anti-tout. Ejebugo arrest n'Enugu. After the arrest of anti-tout n'Enugu, the boy found that particular place a na-eme drug na drug wụ dada onye Agụiyi. After ka the boy mechara that ije ejeche that arrest bata, mụọ ihe akpọrọ nwa akpọrọ m bikpọrọ m sị m na akpụrụ Emelike yọba m sị na akpụrụ Emelike kpụkwara nwa bi ya na-elere ya afịa buru dia drug. Obi was pleading me, wọ́n sì okay ilé mi na-eme ọ̀gbìn Emelike wọ́n yẹn ká ka m lọkẹ́ ndị anti-tout, which I paid anti-tout and anti-tout na-echesi na ha rapụrụ ọ na arapụrụ Emelike mụ anọ n'ọfịs na ya nwụ ya kpọziri m sị m na-arapụrụ Emelike kama na ọ fọziri nwa bi ya nọ ya na-elere ya na pụọ n'obi. So nwoke ya wụ onye Enugu Steeti nwesị oge na mma ya ọkụ ndị Afrịka ya ọkụ ndị Afrịka wụ the day that guy nata, that very day ka ya sendere m 2000 naira appreciation and try at least naira. Then emesịa that dada nwa nkịta abụọ ahụ na-receive several from our town maka family ya. At the end emecha eventually akwagbu the boy, emesi ọgbọ the boy nwa nkịta abụọ ahụ na-receive ọ bịa n'ọfịs. Report ndị office wee sị ya ya na-arụba n'office ya na-asị na a ga-egbukwu ya. The boy is refused. That guy made the scene. Unfortunately, but I bịara Enugu Ukwu arrest. Abịara arrest for say oji 200,000, oji 200,000 wee bịara ugwu. Ndị Afrịka atụpụta sị na onye ha na-achọ ugwu Emenike. O nwere question to answer them. I expected them that very day. Ejere ugbo bụ that very day. Abata. Anyị gwara ebe asa. Faritu. Nsị ha no no no. Mụ ji aka nsị aba. Ọ banyekwa moto very gentle na bus ndị Afrịka. Very gentle. Because I ọrụ, why my present here is to them to not beat anybody. To them to not touch anybody. Ọ banye moto peaceful. Without ndị Afrịka bụ ndị ha bata ha office, my duty have finished. My duty is to safeguard them. Ha anatazi office, ọrụ mụ na fa akwụkwọ. Mụ na nọ n'office, once office ka anyị naba. Ha ma kweta m na anabata oke kwene kwene. Nsị ya don't worry, na ọ bụrụ obi kpọọ m sị m na-ekwubere m, nsị ya don't worry, ọ bụrụ na o ruo otu nwere owu Sunday nọ na m ama nje ọrụ nwere owu Sunday na m anakọ ụlọ ọrụ, but ka m kpọwa call ya ọkẹ mma. That was when I started hearing the story wey mere nsọ ya ka eji bịa mkpọkwa ya wụ obi si ya na okwu a nwekwara ka ọ dị, but na ọ bụrụ ife ọbụla ka m na-ekwu na ọ ga-aka mma na tụnwabịa ma m ka na-arịgo oruo Monday ya akpọkwa m sị m ha fa nsị a mejebe office, mana m ka na-arịgoro anti-tout ka m marụ na ụda isi ya osi m okwu ife mesịa ante sị m ọkwa nna ya nsị ya oge arapụrụ ọsị ngwa m kpọzie ndị ka bịa na commander ndị army table, commander ndị anti-tout n'Ọka phone wee kpọrọ obi si ya nwa bịazie nke unu kpọrọ Emily ka m nwere na-abịa n'office. Which day? N'ụtụtụ Monday, bịazie nke unu kpọrọ Emily obi n'ụtụtụ Monday anyị wakpọ m emechaa mụ akpọchizie isi na pasị gị m ya bịazie nke unu kpọrọ ya na mụnwa na-eje office, na mụnwa na-ejezi office ya nwa nọkwuo na-aba na-aba maka nwanne ya nwere ike mụ na-ahụ ahụ a na-eji ọrụ ọ na-abịa ekwe nsị na ya ha wugoro issue ka a kpọpụtago m mụ abịawa office ebute m office esendịbe m sa ka anyị jewere Ọnịsha ngaba Ọnịsha ya nwa kpọọ m nsị aha gabazia n'office na ha ruo n'office na m na-erute office esendị m Ọnịsha ha gara mụ ejewe ọrụ. At the times that Monday evening, onye akpọ m, onye akpọ m, onye akpọ m, ma ndị na-akpọ m na-asị m na ha egburu m fee m nke a magoro a lot of threats bịabazịa. That's why agbakpọzia m nsọ onye akpọzi na m biko kedu ụdị threat m na-receive on this thing. O nwere ife gbasara m onye akpọzi na m even jere bụ operation yesterday and I went to the mission and successful without no injure anybody or show anybody. Ejikwuru m ihe ara asị na onye o ji wee buru egbe, ejikwuru m egbe na moto na ndị security so wee jee ọrụ ndị na-eji egbe ndị ọzọ ejikwuru m egbe so akpọghọzi m akpọghọzi m nke afọ na-aga high from this people ọsị m akpọ m ndị ọzọ ji before mgbe nwa attack ahụ na office make a report of that attack. Ezuru ụdị attack ya. Eh? They dropped me from Bata with my shuttle bus down. Yeah, and that was around 20th. After all this. After all this. Hold on, hold on. On that Monday, you made the call. Another day. Mba, that Monday gacha, another days. So what happened on that Monday? So that Monday, instead of what happened there is that after the Haram office, I went to that confession. That was how me and them discussed it. Okay, then do the move question. Kedu ebe isi nweta information iji wee gwa onye nke isi ya bịa on Wednesday, onye nke gị bịakwa na Monday, isi anya bịa Wednesday, kedu onye nyere instruction gụgụ onye ahụ ya bịa Wednesday, ma ọ are you the one on your own ji aka gị decide ya sị bịa Wednesday? No, nyanwa mechara kpọọ m Obi si na nwanne ya nwaanyị abịa na ndị ọfisi anyị si ha bịawa Wednesday. O nwere onye n'ime fa kwụsị anya invite of my Hold own. on. Madam, hold on. It was there again. Yeah? Nsị awụrụ asị m obi ọgwụ Wednesday, unu abịa na Wednesday. O nwere onye pasị na Oge anyị ọfisi nọta, oge anyị nọtaziri on Monday, being onye agwagoro m gị kpọzie ndị fa Ya bịa Wednesday. ka ọ dị. Being onye so ndị escort ndị arrest according to escort ndị arrest. Being onye obodo onye ahụ. Kpọzie kpọzie ndị be ha ka bịa kpọzie. Oge ị nọtaziri, did you find out if your colleagues ahụ mazie ma a release onye ahụ or not? Sir, ka m natara, mụnwa jụrụ fa. Akwataghị. Onye ji. Akwata, ajụrụ m RSM. Esi ya kere Onye arrest. ya ya osi portion RSM 90,000. Si ya kere onye be anyị ọ gasịkwa bịa kpọrọ enyi nke ihe mere na isi sara bịa ọnụ n'ezi. Okay, unu na RSM. Ọ kpọrọ RSM. Sell that. You are na RSM. No sell that. You are those two touch. Okay, ya maka ịjụ. Yeah. So ya nwasị m na asịba bịa ọnụ n'ezi. M nwere tigozi onwe m because adị m etiri fa nwa anya. Don't worry, don't worry. Never mind, never mind. Kedu onye nke gbara agwa nke gbara ha bịa Monday? Ọ the same person. No. On Monday, onye sị on commander ihe nna ya ọsị m ụbọchị ndị befa. Nke ebere commander. Amikel. Amikel bụ ọnọdụ. Ọ nọ n'ihu. Amikel. Amikel ya. Why? Really? After Wednesday. So, Hold on, hold on. Calm down. Otu ebe ka ndị gara Wednesday. Nke ha bịa abụrụ secret. Yes. From the narration he gave you already, ọ bụrụ secret. So why were you avoiding camera? No, sir. What senator babara mba n'ebe ahụ anyị kwụ. Because ebe ha kwụ close to the gate. Mụ onwe sị ha camera. Senator ọ na-aba mba. Ọ dị like ka mmadụ. Hold on. Cheta na ọ bụrụ ha maka ị na-akọrọ n'ọmụmụ. Yes, sir. Senator nọ na admin nke ndị agụ na-eche mba. Yes. Omoro business bụ nke ndị sasa. Yes. Ihe njisi ncheta na ọmụma gị na-agwa na ọ bụrụ ha Yes. ha maka na-apụta building as one. But mụ na gị mara nke ụnụ dị n'azụ. So ọ bụrụ na senator na-abazi mba na ụnụ kwuchi iru nke ya. Ijebezie na nke gị na department nke gị. Ụlọ nke ụnụ dị n'azụ. Oga, yeah, what I'm trying to explain is that one, my duty here, under escort. No. I don't dey Hold on. I'm quoting nke nwa. We agree, we are not agreeing. You are duty escort in the SASA, meaning that you are attached to SASA. So there is no two ways about that. So don't disengage yourself. Excuse me, sir. No, sure. You are duty. You are duty. Ọ bụrụ ịkpọ escort mgbe SASA because na a na-eji egbe and even your escort ba a ga-ama ama onwe ndị ji egbe chọọ challenge ba mee omume onye ji egbe ọ bụrụ ya. Therefore, you are attached and working with SASA. There is no need ka anyị ghara waste time. Ife ihe mba na-ajụ wuru simple. On Wednesday, we have agreed. Go myself nwetara approval before Wednesday. Somebody change here your approval. All go to say is waju. And ụmụnne gị bịa filuo na Pamanga to SASA direct. Ka akpọ ọgụ nwa bụ nwanne ha na fa erutegokwa maka that Wednesday ahụ e na-epromise ya permit ego fụ esikwazi ebe a bịa ka apụgodo na camera na akọbụ ụlọ. The issue ọ dụgoro ugwu, kedu ibe iji akpọ ọsọ ka nwere ibe onwero crime dụ ibe gbasara camera? Achọba achọba, camera is a secret installation. Enwere need ị na-announce ya or whatever. Na ibe kwesịrị ịgba ọbụla ị nọ na department ndị agụ na-eche mba na ijebe ọrụ ọrụ ndị ebe post na sasa ozugbo fa bịara wụ iduru onye a.